anyị nwabụ ndị Igbo agbago ndị ọbịa nkịtị ka fa gwa anyị na asụsụ anyị adọrọ mma ma ọ bụ ife dịbe anyị adọrọ mma. I will explain the word ọgwụ to your knowledge. Kedu ife bụ ọgwụ? First of all, mụ bụ Maazi Dibia na-agba ọgwụ. Without ọgwụ, omenala is not complete. Mana gịnị bụ ọgwụ? Ọgwụ bụ bringing two or more things, either herbs or condiments, to get an expected result. Ịchịkọta ife dị iche iche dịka mkpọrọgwụ na mkpa akwụkwọ na ife ndị ọzọ, anụ na ihe dị n'ime ka e wee mee ka ife dị etu a meelụ mmadụ. Ndị isi ojii bụ the first people, everything fa na-eme n'ụwa bụ ọgwụ. If you don't know it today, ofe onugbu is done using several rituals. What is ritual? Ịma na asụ Igbo na-afịa ndị bayarụ. Ritual is anything done at an appointed time, repeatedly. Ọkwa ịma na itinye onugbu, na ị na-eto ofe onugbu, tichara onugbu, welu ngaji igwe kpaa ya onugbu ahụ akpụchuo. Itegide ofe onugbu mgbe ahụ iji tiche ede onugbu gị na-asụ oloche mgbe ahụ itichego mmebi ịgbaga akwụ welu tinye ede ichegodo na ihe fọzọ kịta ede agbajibego n'ọka itizi onugbu ịnwa anwa tinye onugbu ozugbo wee welu ngaji igwe tinye n'ime ofe a onugbu ahụ akpụchuo inu dịka onwere nwaanyị na-esi nri n'ebe a sọọsọ ngaji oisi eku sọọsọ eku ka ihe etinye n'ime ofe onugbu eku oisi ka ihe etinye n'ime ofe onugbu nke oyibo kpọlado turning stick sọọsọ eku oisi made of wood ihe etinyewu n'ofe onugbu ọyala ikpuchu inu ofe onugbu emere ofe onugbu ka ọ na-atọ lịlịlịlị emere ofe onugbu ka o gbuo egbuo maka na ọ nwere ibe ọ na-alụ nye ka abịa ji bụrụ onugbu na ọ na-enugbu enugbu na ofe onugbu ndị Igbo ji karịsịa ka anyị ji wee tubuo ya till today UK nọ n'ime na. Let me tell you today, one of the greatest discovery UK pharmacy in the last 2 years bụ na onugbu ka need iji wee cure all inflammatory disease bụ ya afọ. As I speak to you, the amount of onugbu esi Nigeria ebuje UK kita bụ in tons. Quote me. A na-amagide onugbu rapụ inu dị ya maka na inu adị ya is a level of pH. pH, Pondus dihydronium. There is a level of pH ndị okenye na-adapụ n'onugbu ka o wee lụọ the required job. Ọkwa ịma na o nwere ka ihe sita mgbọrọgwụ onugbu ogbuo gị. Yes. Ị nwekwa idea? Ọ dị nnọọ ka mmadụ ịnwụ kedu ma afịa sulfur triad. Sulfur triad nke unji akwụsị azụ. Ịnwụ sulfur triad mee ka eshọn iji at least ifera ka ofufe ọta wee noda ya maka na ọ na-emebi liver. Ma ọ bụ na ibulu tetracycline nke eji akwụsị afọ ọsịsa nye nwatakịrị na-elubere 5 years igbo ya ị na melezi ya ma nchazi ọcha ọrụ sayensị bụ all these things. Na na-ege ntị o mụ na gị na ebe a kịta na-agwa gị ife bụ ọgwụ ịma na ọgwụ ka na-akọwa ife niile mgbe bidogodo ka esi agwọ ọgwụ bụ ofe onugbu maka na ofe onugbu bụ ọgwụ agwọrọ agwọ. Ọ bụ na n'oyibo those processes eji wee si ofe onugbu ife ndị be anyị kpọrọ ya bụ unit operation na sayensị. Onwenye mme chemical engineering here onwe ife anyị na-akpọ unit operation ị na ife na-ekwu now those unit operation na-ege ntị ka anyị si esi ofe onugbu n'ala Igbo. Iweta akwụ isi ịsụ akwụ pịa ya mmanụ abi is operation 1. Igbute akwụ 1 isi dị akwụ esi 2 ịpịa mmanụ 3 ịghọta